kọrọ nụ nwa ngwere aka erente kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente erente iya erente ae erente ae erente kọrọ nụ nwa ngwere aka kọrọ nụ nwa ngwere aka erente nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente nwa ngwere ejeghị
erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, erente, iya erente, ae erente, ae erente, kọrọnụ nwa ngwere aka kọrọnụ nwa ngwere aka erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, erente, iya erente, ae erente, ae erente, kọrọnụ nwa ngwere aka kọrọnụ nwa ngwere aka erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, erente, iya erente, ae erente, ae erente, kọrọnụ nwa ngwere aka kọrọnụ nwa ngwere aka erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, erente, iya erente, ae erente, ae erente, kọrọnụ nwa ngwere aka kọrọnụ nwa ngwere aka erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, erente, iya erente, ae erente, ae erente, kọrọnụ nwa ngwere aka kọrọnụ nwa ngwere aka erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, erente, iya erente, ae erente, ae erente, kọrọnụ nwa ngwere aka kọrọnụ nwa ngwere aka erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, erente, iya erente, ae erente, ae erente, kọrọnụ nwa ngwere aka kọrọnụ nwa ngwere aka erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, erente, iya erente, ae erente, ae erente, kọrọnụ nwa ngwere aka kọrọnụ nwa ngwere aka erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, erente, iya erente, ae erente, ae erente, kọrọnụ nwa ngwere aka kọrọnụ nwa ngwere aka erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, erente, iya erente, ae erente, ae erente, kọrọnụ nwa ngwere aka kọrọnụ nwa ngwere aka erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, erente, iya erente, ae erente, ae erente, kọrọnụ nwa ngwere aka kọrọnụ nwa ngwere aka erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, erente, iya erente, ae erente, ae erente, kọrọnụ nwa ngwere aka kọrọnụ nwa ngwere aka erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, erente, iya erente, ae erente, ae erente, kọrọnụ nwa ngwere aka kọrọnụ nwa ngwere aka erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ erente, erente, iya erente, ae erente, ae erente, kọrọnụ nwa ngwere aka kọrọnụ nwa ngwere aka erente,
ọsọ ere